Eze Jesus ife nwere ikwu bụ na ọ bụrụ na investigate akaụntụ Onye Eze Jesus wee fe akaụntụ ahụ o si ya wee bupụ that 70 million ka ọ si na 80 million na aga m enye 1 million freely without hesitation. I am betting 1 million naira right now to tell you that Amalami Femelu investigation Jafia Ndibayalo. Investigation should not even be a problem. Medicine and then tojie. Oh yeah, sin and then to weputa. No yellow how many million cash. Nka ho send this ha. Keda account. Let me tell you, over this thing and a closed account. Let me tell you, I can't say close will BVN. Can work well information. Go and check print statement of account again. He can get that account number can close and the bank can still access it even though it is closed. Closed to close the account. Obulo to be deleted from bank. Obulo for your existence to be completely deleted. Account ahụ o jere n'ime bank wee je weta ego ahụ. Ihe na-atụ m n'ọnụ ebe Onye Eze Jesus nọ abụrụ ihe ọzọ na-abụghị na ndị ntọtọlụ nwoke anụwa ha chebe aka n'ekpeghe for up to 3 months. Eme nte eme imo egoshie na onweghị ibe ọma egoshie na onweghị onye ọbụ egoshie na onweghị chi egoshie na onweghị ọgwụ egoshie na ọ bụ onye ụwa egoshie nte egoshie imo egoshicha ihe ha niile egoshire ọfụtakwa ozugbo bịa mewekwekwa ọnụ. Oyi ife anụwa mere o ji wee dị ka ụmụaka ụmụ nwaanyị ọka mma maka ọ bụrụ nwaanyị ka o mere ọ bụrụ nwaanyị ka o mere o pie n'ime ụlọ ọgbakọ Onye Eze Jesus sịrị na ndị bịara tọrọ ya bụ ndị ogbu mmadụ ndị na-egbu kpam na ogbugbu ka ha bịa onye ụwa ashị ndị bịa tọrọ Onye Eze abụghị ndị ogbu mmadụ dobere gị for 3 months ike ịbụ oye. Ndị ogbu mmadụ a ga-spend 1 hour with you ka ịbụ oye. Ndị ogbu mmadụ ba agba ekperuchi ijidego n'ego gị na-ayọ ha na-ene gị. Ipiefute shi na Jesus abịa mewe ndị Jesus emeweru gị 3 months 3 good months abi 4 months. This is not 4 months. 4 good months. Even that ndị happy about Onye Eze Jesus eka bụ ndị just na-enete internet ene ka ego eje ka ịfụta ene ka fundraising shi eje ọ bụ ndị ogbu mmadụ bụ ihe aha o ndị na-ene kedu ka fundraising a na-atụrụ eyi mee ego oke onye a dị popular ka amalụgodi ka aga ego na aga atụ ojeje njem ahụ wee fe na shakwa afụtahụ na people afụ hia n'anya na ndị mmadụ gbochiri ndị mmadụ ịtụli ego na atụkebekwe olu n'amaọchị instead of oge epieri ime ụlọ kedegodi chi ya chikwa ezinụlọ ya ọnụ pụta yo onye o mejọrọ gị na ya gbaghara na ọbụrụgo new person ihia ojiri omele ọnụ fụta ofu ọnụ ọ na-eme since onye m rụrụ ọrụ patara m ta n'imo paye m ofu ọnụ ọ na-eme since ofu Onye Eze anụwado ụmụaka ba ije na mmiri je gbaa ha ọtọ avọ ha ọhụ eneti pepa ji ayọ mamịrị ka ọha ofu Onye Eze anụwa elikivu voice note na onye a na-akpọ ntu ofu Onye Eze anụwa kịta anụwa o pịagitere ihe ọ ga-epiekpu ime ụlọ ọ gbalapụtakwa n'ịntanetị ọzọ achọ nke ọ ga-ashị achọ onye ọ na-ebodo ipe ọ na-emehụ achọ onye ọ ga-ebodo ipe onye azụrụ m n'oyi onye atọọlụ m mama nwunye m tọọrọ m akwa ọkụkọ tọọrọ m onye atọọlụ m ga-agwa gọvanọ ndị tọọrọ m nka ka ezi ka isi mara ndị tọọrọ ga ịmara ndị tọọrọ ga-egbupigbu ihe ọ ga-eya
ijekete n'ụwa n'ụwa wee jekwuru ndị tọrụ gị wee marụ ha, ndị tọrụ gị wee marụ na ịma ha egbughị oge ya edimolishio họteelụ ifute ozugbo na họteelụ ebe ahụ a na wee tọrụ gị bụ ihe a na yawa bụ ihe a ụwọ ịmaghị ebe a tọjere gị, ịmaghị obodo ọ bụ, ihe ịma bụ ebe siburu gị na ebe atụrapụ gị. Nke ọbụla na-abata ozugbo in the moment ipiere ozugbo mbụ nnọọ ka ịdụrụ relevant. Onye ụgha etinye m 1 million naira. Ọ bụrụ na ewere akaụntụ onye eze Jizọs si wee move even 50 million naira or 60 million naira within that interval ata ife akaụntụ onye anọ ịyawa dama ngaya. Gọọmenti kwesịrị inebanye n'ihe banyere onye eze Jizọs anụwa ka amala akaụntụ ahụ o si na-ewe wefu ego na ebe o wejere dị ego. Ọ bụrụ na o piere bank wee jee withdraw ego wee jee ndị ntọ ịma na ọ bụ etọrọ onwe, maka mgbe ahụ ipiere bank ndị ntọ ga-anọ n'ezi eche gị. Mgbe ahụ ka ị ga-agwa ndị bank na o weka ibe si dị, ndị bank eme na ego adịghị akpọ ndị ga-abịa vuru ndị ahụ and ude ego ahụ ama mpụta na ATM. Hello, ijiri ATM withdraw more than 1 million a day or 2 million a day mara ka ọ dụgo na echi. So ọ bụgodị na ọ na-withdraw na ATM 1 million every day, ya gosi anyị statement akaụntụ ego ahụ si na-ewe fụọ ka unu mmadụ ụdị mmadụ onye abụ ekposhi utobo ekperima. Ihe a na-akpa na mmadụ bụ gịnị? Ekperima born, ekperima born. Nancy na atọrọ should not stop me from being investigated. Onye eze ife ya na-achọkịta bụ ndị anụ atọrọ gị, and etu ị ga-echichọ ndị atọrọ gị bụ ije eduru gị otu eje bank je print statement gị bụ efe eje ihe ndị egwu agwọrọ ha agwagharịa ya aka weta nke a manipulate. Onye ọbụla na-acha akwụkwọ o ji eje mba wee ike print ya akaụntụ eshoshi na-adịghọ enye ndị na-arụ maka akwụkwọ, ndị na-arụ maka akwụkwọ atụgharịgide ashoshi adịzie edit the transaction sugokwe bank stamp. So no ndị polisi ka ọ dara ijire je print ya that season 5 months 7 months fuga ego shi epete na ka ego shi afọ ebe o shi ewefu ego ahụ mmadụ je ebe o wejere ya kwuzie ka ya bụ ego shi wefu n'aka. Oshi na oshi na ndị ntọchi na ATM were banki ga-ebupụtara gị iru onye na-abịa ewe ego gị. A ga-egosi ọbụgodị gbuchiri dam ihu na banki ga-etresi we onye ụgha, onye na-aya ụgha nke ikpeazụ a 2025 onye na-aya ụgha ọ na-eche eke ihe ọ na-aya na ụgha. Onye elebere ọ ga-elechi onye ọzọ.